otu Aguleri National Youth Association bụ otu ndị ntorobịa Aguleri Anya Emerubego mmemme ụbọchị ndị ntorobịa ha dịka ha kpọkụrụ ndị ntorobịa ka ha zere akparamagwa ọjọọ dịgasị iche iche nwere ike ịghasa nrọ ha na-arọ nakwa akara aka ha. Nke a bụ okwu akpụ n'ọnụ dịka emerubere ụbọchị ANYA nke afọ 2024 nke isiokwu ya bụ ajọ mmetụta nke ọgwụ ike na-enwe n'ebe ndị ntorobịa nọ bụ nke nwere na Umuntorobia Primary School Field Aguleri na kansụl ime obodo Anambra East. Onye nta akụkọ anyị n'obi gọọmenti bụ Emmanuel Okonkwo gara ya bụ mmemme wee kọziri anyị akụkọ ahụ ka o si wee gaa. Onye ji ọkwa National President nke ya bụ otu akpọrọ Anya bụ Maazị Emeka Chinwụba ya na onye ji ọkwa General Secretary nke ya bụ otu bụ Maazị Henry Ọnụkwube kwuputere na ebumnobi ya bụ otu bụ iji wee mee ka ọ dịrị ndị ntorobịa Aguleri nakwazi Aguleri gbaa gburugburu na mma. Onye okwu na ya bụ ihe mmemme nke okwu ya gbadoro ụkwụ n'ihe gbasara ihe ọghọm dị iche iche na-eso ịṅụ ọgwụ ike bụ Dr. Stanley Nnama dọrọ ndị na-eto eto aka na ntị banyere ịdị na-aṅụ ọgwụ ike nke ọ kọrọ na ihe ọghọm dị na ya karịrị akarị nke gụnyere ịla ọnatarachi mmadụ n'iyi nakwazi ịṅụ ọnwụ ike. Onye na-anọchite anya Anambra East n'ụlọ omebe iwu steeti ya bụ Honorable Inweke ya nakwazi onye ji ọkwa kọmishọna na-ahụ maka ọkụ na mmiri na steeti a bụ Injinia Julius Chukwuemeka onye natara onyinye nkwanye ugwu na ya bụ ihe mmemme nere nnọọ ndị ntorobịa Aguleri maka ịnọkọta ọnụ ịhụ onwe ha n'anya ma kpọkuo ha ka ha bụ ndị ga-agbanyesi ike ijide ka ha ji ma nwee nkwanye ugwu nye ndị tọrọ ha nakwazi obodo na iwu niile na-achị obodo site na Aguleri nke dị n'okpuru kansụl Anambra East. Abụ m Emmanuel Okonkwo.